Abia ike. Dubai. Ekia. Abia. Atonamba Aguleri. Onya. Ekia. Ndia Dubai. Chairman on the Aguleri, United Arab Emirates. Egwu, Dubai Macau. Amecho boss amechi. Male no nyo chiche na-ewere iwu. Abia ike. Ekene wapo lekene emusa. Allah Jesu yeme. Allah je musonye mo baguwe. Dubai. Ogbebi na Dubai. Ezo eme mandele bangwa. Ogbebi ochi na-enye. Ema Jesus Ema Jesus Onyama Gobayo Itaka Abia Ike Chajo emuwe wansa biane na muneku wemewe ire Eso mogo na Dubai. Oyi mezo mogo na Dubai ngwa. Chade biko chete wo kechiwe. Atonamba Abia ike. Eka. Mau. Domu wamane kajanene. Na mebolo eba muhozo. Ibe kilo Aguleri biangwa. Ibe kilo master, ibe kilo master, ibe kilo na Dubai, ibe kili ni Aguleri, Iwekele mama maro ebe mbebele Akaba na tonyo fokpamu Iwe mene tonyo fokoli Iwo biko cheve tonyo fotori Ofonana Ewe Anekwe bụ nwa nekwe ngwa Igwe celebrate nọ Prince Ogbuehi nwanara nekwe ngwa Ogbuehi onwa nekwe ngwa Omona Dubai yotiti egwu ni Abia ike Imesi nwe boko Meki ibesi nwe boko Ide ndị Aguleri Ide Aguleri Ide Aguleri Ide
temo. Obia. Mawika. Then they are na Dubai. Amale mawela Aguleri Egwu Boma. Awela Aguleri Dubai amakalo. John. Awela Aguleri bakowanage. Maka no nye jele onye no. Monye no ye jele. Awela Aguleri nata. Awela si chete mungame. Ajeike. Mawu. Igwe Abraham na Dubai. Eka ndị woman kia. Yaga kono bele yaga. Eziokwu mụ na onye kwale gbọgbọba mụ. Ọwa na Dubai ejaba mbọ. Osimo mụ gwugo egwu isi atọ na mba gwugo egwu. Ka nje Dubai ejaba mbọ. Eziokwu mmejọrọ obe mmadụ ije bulu kolikoli. Ọ bụ olegwu ka na-agwụla na mbara. Mmeziri obodo m jeli kolikoli. Tiwu ibe kọ na ndị nna gwụla egwu chacha. Aba cheta atọ na mpụta jiwu ka echeta m nke m nini. Ajeike. Yaga de kani je bowo ko wa ni ne body. Nkina to na babo. Ogbu ego je kwale yaga nkina to na babo ma weza no na yi. Amale mu no yi mozi bo to na medibia. Mo wuje bu kita na gboro ko no mi si kolikoli. Onwe bugo eze na Ogosi na weze chuna moji Ego ogoti na medibia Nya na weze bobobu Mi avro no wujebu weze Michael imogu welo na mbago Nya na weze bobobu Magamo na weze na medibia Oyi mogwu wezu na medibia Mike nwachi iwe meke Mi avro n'ọnwụ na-abịa ka ogbuo n'ọnwụ eze ka ọ na-agba mụ Maka mbọ n'ọnwụ eze na-emegbu dibia Abịa ike Ka nje do Dubai nataduwa Ịma nwa omori ma ngwa ịma amala obi m Ịma amala Emamele Bambungwa Apatego na Dubai Mana chima kayoliwe Ajeike Ida me wende se pilo Gwe iwa bo wana Ugwe yezebe ne biangwa Ezebe ni wodu wede biana mune kumwalarewa Lekia Aye mezebe ni na Dubai Ogbu evi wa ibe ezunuwe Aye mumba Neka Ichakamde mo Anduro emo huda lobya nene Ka ike na-echi iwe meko Ogbu onye ka chiwo Nna mmadụ n'udo gbam Ọwa nnadupa ha ejaba mbọ Mbogire kweza ngwa Mbogire kweza ngwa Iroko n'ime Dubai Chiedo emopere ese bịa nene
oye mo perense ogbe fi no buwe ogbe iwon dibo wada zotili edu perense du mu na egwu we mo iwa ajeke okiwo ibe sunu n'otu ọcha o jiri asị mọgọ na ama igwe agbari odike izuzu bịaba na mụ na n'egwu ọcha pụta obodo anyị ogbe iwe mgbe egwelichi ogbe iwe nne gị na ọwa mgbe onye gị na nwa ọdele ọdele na-elire mma dịli ọyịmụ ọcha bụ ụtọ dị ọcha bụrụ ụtọ ọchịagha Aguleri ike egbu nne na-adịle ọchịagha Aguleri mbụ dubaye amaka iwelo joto omeni femi besudungwa ani emeje dubaye kanje nata tolesi kwambo jiwe okanga ọchịagha Aguleri mbọ n'ogbe iwe mgbe ezunu nwanne nne m unu cheta atọ na mpụ ijiwu na ma enwere ebe nna larị mgbawa n'ime tọpụ nsọ dị azọ mọkụ mgbogirigbo mogo ebu ezuru amali ma ọbụla ka kpadọbụlụ ọbụla bụ onye mgbe ezuru ga-ebu nworu n'onye ọtọ na ga-eboru n'onye niile n'inye atọ na mbeliwe ihe ga-ebuoru nọ iwe ka ọ na gị ga-eboru n'onyite nini ka icheta emu nke ndị egwu nini ga-ebuoru na ụmụ ewedu n'iwe ka nje Dubai ka nnata na ndị dopa ya na-asa eme obiara abịa ike obi na nwanna zọba ọyịmụ obi dọnụ bịa ngwa dosi gị ka nna gboduwa tonsi onye na-eduge ime omedo bịa ngwa na mụ na-egwu na-eme ike chụọ na-egomeko ọbịa iwe ihe mewenugo zuru kolikoli ibe mene nno n'uche chacha chiwo ibe mene n'uche egwu chiwo ibe mene obi na nwanye kolikoli nwa masochi maka gbawanya ibe mene bala amaka nwa m nwa mụchi wee meka nwa m ibe mene unu kolikoli ibe mene mụ ịgbanugo ka mụ na ụlọ Ọnịcha wee jebu na mme na-echere ozi Ọnịcha larị ụlọ maka chukwu na mma mara ebe m na-alarị abịa ike ogbe ọhịa ọha tiju Emeka igwe na-asụba elu igwe ngwa enyi mba n'ime Dubai bịa ngwa enyi mba nke ka m na-agba ebe ahụ ugbu ahụ enyi mba chata atọ na mpụ ikeji wee enyi mba chata ebu ụlọ eji ebe nọ ọ bụrụ ọgbanye nsọ mụ na omele elu mba m n'elu amali mi wele joto iwele mụ na-ekwu nwe mo iwe
bịakọ ya nwa mmanụ eke na nwa na ọ ga-ala ebubebamụ bịaka ma nwa ya nwanna ka emela amala nwa mmanụ eke m bịaka male na mmụ na-abịa n'ezi gwani chuka nwanne gị etinye mkpu emeche ka ịkọlụ na ịgbanugo nwanne gị nwoke ọ mala na mmadụ na-eke anago mmadụ na-eke ba ịba yo enu ọbịa ọbịa obe na-eche ikelu igwe elu aka ọlụ meche kelu nwa ma chebe na mmụ agwụ ọya meche kelu igwe elu aka na Dubai abịa ike ọbịa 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 chekachukwu egwu ebe egwu eji maọbụ holy water na Dubai holy water na Dubai na mma amalo chekachukwu holy water n'ime Dubai bọba n'ụra polochukwu bọọlụ mere polochukwu gbebe nwa maịka na ikele ogbu anyịnya nọ ngwa bọba ihe ogbu anyịnya na Dubai bọba ihe ogbu anyịnya ọzọ ogbu ebie n'ime Dubai arobu na-agbakọ ọbịanị na mụ na-egwu egbo ihe ọya eme oji nwayọ bịa ngwa ngwa oji ngwa ya na-emelụrụ arụ goligoli ogbu ebi nwokwu efu na bịa ngwa kristian gị ka nna akpọ akọrọ dị ọbịa onye ezi agwụla Emirates Falls na Dubai Emirates Falls na Dubai oji nwa ya na-emelụ arụ goligoli oyemu Emirates na Dubai ngwa ahụ Emirates Falls n'ime Dubai ya bọọma ka nje Dubai tulete na iri na mmeje egwu ogbu ọma kasị onyiro na ogbu ebe onye ejuwa n'aka ndị na-alụ Dubai eze na-eme mma na Dubai ogbu ebe onye ejuwa natawo eze na-eme mma na Dubai ngwa ogbu ebe chiwu nọ nso ogbu ebe nwanne gwa arobu na-agbochi bụ nso na mma mụlọ eze omenaka ogbuehichi nọ nso ọ bụrụ ochi nna bụ chi nwa goligoli ogbu ehi nwakwa eze oyibo chi nọ nso ogbuehi eze omenaka keneli mochi nọ nso ogbuehi nwakwa eze bịa ngwa ngwa ọrụ ogbu eze ọkụ ome na Dubai ibe mere chi bụ nso goligoli ogbu ehi ezi ọhịa mụ egbe ọzọ igbo eze omema eze ọkụ ome na-eke eze ọkụ ome ndị ba na-eje ibe eze n'ụka nje egwu mgbe eze n'ebe ezi chifu omega chikelowo gwa mma ngwa nwanne nna m dị igbo egwu ebe m abụmaka nka machọ mmasị ụlọ adenyi a na-alarịrị ụlọ adeghị otimeti adịghị ngwa
eze nwanyị bịanị oti mgbe eti egwu ka nna agwa ebe arobu na agwa tende bịanị na tende mụ na-egwu nwe egbo ihe ogbe ọhịa tende ka nje Dubai ka nje nata ihe omewo chi na nso kolikoli ogbe nwa mgbe ezu nwanne nna m onye mụ ha ma elibe ji esi echi ngọ onye mụ na mma ama olu chọkị oro bụ chọkị ogbe ebe chọkị iwelibe ji esi echi ngọ unu ke na anọrọ obi gongo gbuo ego obi nna emefula ezi ohe anọrọ obi mụ na-egwu egbe akụmi abụrụ gị mere onwe gị ere bụ chiwe na-eme eze ji emelili gị eze ụmụ oge eze mbụ emeji mata na mpụtụgechi ị na-eme ebu ụmụ m ga-eme ebu omego ibe zuru nwa omego emue bịa nene ọchịchị ka m ga-anya ka m na-agwado onye na ndị odoba ji ejelila aka alata na mpụtụ ga-ejiwe aka nche olo ka m ga-aga mbụlụ n'ụlọ nke m aja ike akụ nwere feti iwe akọwana gị mgbe akọwu na-achọ gị kolikoli mgbata nwe lọt mgbata iwe akọ na unu mgbata eneli ekwu njegbu ime eneli ekwu njegbu ngwa eneli ekwu njegbu nwanne m ana emeje egbe eneli akwakwa na-abịa eneli ka njeduba ya nataduoni dịka agwa natara rịrịa nwankati maka chiwo agụmadịa na nke ka nna agba ebe a kwuo na-agwa natara rịrịa kwuo na-agwa natara rịrịa agwa emewo mkpa obodo mba ikere mete mkpa mụcha nwankeche kwuru na mo na mmanwụ mụ na-eme agụmadịa na nwankati abịa ike a na-egbochi Pita bịa nini okpu iwezi akpa bịa ngwa okpu ego ịdọmpụ bịa nini akpa ezu ọnụ bịa nina akpa ezu ọnụ na Dubai akpa ezu ọnụ na Dubai ndị edebe ahịa ndị ugwu akpa ezu ọnụ ọbịa ezi ohe ma o wile kwuru bịa n'iche ebe ile kwuru na-chedu kedu ebe m na-ebere unu chedu dọla na Dubai oyime obi dọla na Dubai chedu dọla egwu nwabalụ mgbanaka n'aka ihe emere ji ike mmiri ọma oyime ọbasiri ibe na-eche ogbu enyiwe mgbe egwe bịa nini ọchịchị ka m ga-eruwe ọzọ agwala m okpu ebe kwụsị ka ọ mawala mụ na ndị Dubai egbo n'aka okpu ebe kwụsị ọcha dị ibe mere kwụsị kolikoli oyi m ụsa mere ọcha adịwu maazị ọbasa eziri okpoto igwe lochoto bịa nini igwe nọtụ iwepụ bịa nini ka ndị Dubai nata mmeche Dubai ka nje nata igwe nete iwe okwu Dubai amaka ebe nje atọ onye ezi ndụ bịa nene chiedo bụrụ igwe ma chọrọ enyere mmiri kolikoli nna ndị akwada nọ n'ọchịchị
mokike mebu n'elu ome n'obi ndị ebe anya n'enwe ndị ebe anya n'enwe